Biafra, ụmụ Biafra, ụmụ Biafra, njikọta Biafra. Okwu anyị ga-ekwu tata ga-abụ maka ihe ndị Bekee na-akpọ Vicarious. Anyị abanyela na mkparịta ụka GPT ma gwa amamihe nke echiche ka o wepụta ihe bụ nkọwa ya. Ya bụ, ihe okwu a na-akọwa ka anyị site etu a na-agụ ya bụ okwu were banye n'ime nkọwa ya. Ya mere, mkpụrụ ndụ ihe nketa bụ ihe na-apụta site na nwa atụrụ. Ọ bụrụ na unu kiriri ihe nkiri nke Laden, ọ bụ ọgụgụ isi nke echiche nke nọ na nkata GPT. Ya mere, ajụrụ m ya, gịnị bụ Vicarious? Ọ sị m na ọ pụtara ahụmahụ na echiche sitere na mmetụta ma ọ bụ omume nke onye ọzọ. Nke a bụ nkọwa nke akọghị akọ nke sitere n'ọgụgụ isi nke aka mere. Ihe a bụ nkọwa okwu a bụ Vicarious, nke bụ akụkọ anyị ga-akọ n'ime mgbasa ozi a. Ọ bụrụ na mmadụ n'okwu a bụ Vicarious, ha ga-aghọta na ihe a bụ ihe mmadụ jiri anya ya ahụ. Anya dịka isi ihe nke na-anabata ihe. N'ime ihe niile na-anabata ihe nọ n'ahụ mmadụ, ihe na-anabata ihe ka a na-akpọ receptors. Ha na-anabata ihe. O nwere ihe na-anabata ihe n'ime ọbara anyị ma mee ka ahụ na mmụọ anyị ghọta ihe ọhụrụ ma ọ bụ ihe nọ n'ezi batara n'ahụ. O nwere mita ma ọ bụ ihe na-agụ ihe nke nwere ike ịgụ ya bụ ihe ma gwa anyị ihe ọ pụtara. Ya mere, mgbe anyị ji anya anyị ele ihe wee banye n'ime ya bụ ihe onyonyo, banyekwa n'ime ozi ojii nke anwansi, ọnụ ụzọ mpio ahụ na-ewepụta amụma, na-ewepụta aro, na-ewepụta ihe nkiri, ihe omimi, ịhụnanya. Ihe a bụ ihe niile ọ na-ewepụta, na-eme ka echiche na atụmatụ ndị a pụta n'ihu enyo. Ya mere, anya anyị dịka nwa topụtazie dịka okenye, nọdụzie dịka okenye, pụta n'okenye na-elezi ndụ ọ na-ebi. Nke a bụ ntọala nke ihe niile o rere dịka nwa. Ị matara na Vicarious anyị na-ekwu okwu ya ugbu a bụ echiche maka mmetụta ma ọ bụ omume nke onye ọzọ. Ya mere, ihe a bụ ihe mmadụ nke na-abụghị onye na-ele ihe onyonyo ahụ ma ọ ga-ebido na-enwe mmetụta eriri otu njikọ agbụ igwe. Okwu niile m kwuru ebe a na-akọ otu ihe. Ụbụrụ ga na-enwetazi njikọ mmụọ nyere ahụmihe nke onweghị. Ya mere, nke a bụ ihe ga na-emezi ka ya bụ mmadụ bụrụzie onye ga na-ahụta onwe ya dịka na o meela ya bụ ihe ma ọ bụ bie ya bụ ndụ ma ọ bụkwanụ dịka onye nwerera ya bụ amamihe ma ọ bụ ike ahụ, ma matakwa etu esi anụso mmadụ ọgụ, matakwa etu mmadụ si eme onwe ya onye isi ụka ma ọ bụ onye ọzụzụ atụrụ, n'ihi na o lere ihe ndị ọ pụrụ iji anya ya ahụ mana ọ banyebeghị n'ime akụkụ nọ n'ọrụ nke mmụta. Ya bụ akụkụ bara uru nke mmụta, n'ihi na ọ bụrụ na ị na-eme ihe naanị nkiri, ị ga na-eche na ị nwetala ya bụ ogo asambodo ahụ, akwụkwọ ikike ime ihe ahụ ị na-ele eri oge ịbụ nwatakịrị. Ihe a bụkwa ihe na-ebu ibu nke na ọ naghị egbu oge ịgbawa n'ime ụbụrụ mmadụ, mepụtakwa izu oke n'anya onwe. Ya bụ mmadụ echezie na ọ bụrụla odogwu ọ na-ele, onye ike ahụ, onye ndọrọ ndọrọ ọchịchị ahụ, onye nchụaja ahụ, popu ahụ, ọgaranya ahụ, onye ọkamgba ahụ ọ na-ele, onye ejiji ahụ, dike ahụ, ihe ndị ahụ niile ọ na-ele, onye ahụ na-aga njem ma ndị na-abanye n'ime oke ọhịa nke nwere ike ịnọdụ ndụ n'agbanyeghị ihe niile. Mmadụ nọ na-ele ihe ndị a na-eche na ọ bụzi ha onwe ha na-emezi ya bụ ihe. Ọ bụ ya bụ ihe a kpọrọ vicariousness nke nọ n'ime ndị be anyị. Anyị na-eche na ihe ndị anyị na-ele site n'ihe ha gosiri anyị n'ime ụlọ akwụkwọ wee rue n'ihe ha nyere anyị n'ụlọ ụka, ọbụna site n'oge ndị mmadụ na-etinye na mgbasa ozi mmekọrịta ugbu a, na-ele ya awa 5 wee ruo awa 10 n'ụbọchị, tinyere ịrahụ ụra awa 8 nakwa ịrụ ọrụ awa 8, iri nri nakwa ya ịkpakọrịta nkata. Ịhụ na ihe ndị a na-ejide ọtụtụ oge anyị nwere iji bụ mmadụ. Oge anyị nwere iji bụrụ mmadụ nọzi n'ime ihe na-eme ka anyị chee n'uche anyị na anyị emeela ọtụtụ ihe na ndụ maka ihe niile anyị na-ele. Ihe ndị a niile anyị kiriri nọzi dịka ọba akwụkwọ, ihe ndekọ dijital sachara ụbụrụ anyị niile. Anyị chee na ihe niile nọ n'ime ọha mmadụ nke ọdịda anyanwụ, ihe niile nọ n'ime ya nke anyị ga-asị dị mma ma nke anyị ga-akpọ
ọjọọ, ihe niile nọ n'ime ya. Ma nke a na-atọ ọchị, ma nke na-atọ ọchị, ma nke na-akpasu iwe. Ihe niile nọ n'ime ya bụ n'ime ọba akwụkwọ dijitalụ. Eri oge a mụrụ anyị na-ele, na-agụ, na-akpakọrịtakwa nkata n'asụsụ ha, ma na-emekwa ihe niile na ndụ a n'ime omenala nke ndị meriri anyị puku afọ abụọ. Anyị chee na ndụ anyị nọ na ya bụ n'ime eziokwu, ihe anyị kwesịrị ịnọ na ya n'ime akwụkwọ ntụziaka ma ọ bụ ihe odide ahụ nke ọbara anyị, nke usoro mkpụrụ ndụ ihe nketa, nke anyị nwetara oge anyị nabatara nkwekọrịta ịbata n'ime ndụ ọzọ. Ya mere, ịlọ ụwa, iche na mmadụ ga-anwụ tupu ha gaa n'ụwa ọzọ ha ga-anọdụzi dịka ebe obibi na-adịgide adịgide, bụ ya bụ asị nọ n'ime nnabata nke obibi ndụ n'ụzọ na-adịghị mma. Maka na n'ime obibi ndụ ha, ya bụ ihe ị na-ele bụ ihe mere eme, ọ bụ ederede, ọ bụ atụmatụ. Ọtụtụ n'ime ha bụ nhazi dị n'ime igosipụta ya bụ ihe n'ime ndụ gị, rue n'anya ya bụ ozi ọjọọ ahụ, igbo amansi, ikwu onyonyo nke mgbasa ozi, nke emume na-abata n'ime nke gị dịka ihe ngosi nke dị n'ahụ mmadụ ya na ohere. Ebe a ka ị ga-ejedebe n'akara nke mbụ. Chere akara nke abụọ.